a dream I know. Deep up my feelings for you. Watch. Hello reality viewers, welcome back again to Reality Latest Gist, the home of news and politics. For this channel, we dey drop news every day and we dey react to every videos wey comes our way. And na reality news now we dey drop for this channel, and we dey also dey talk am as e be. If today na the first time we say you dey come across this channel, you are highly welcome. Thank you so much for stopping by. And if you are returning subscribers, I appreciate all of una for una massive support to this channel. I say may God bless all of una in Jesus name. Amen. I get video where I want present to una this very moment, and I go to follow una, they watch the video. After we don't watch them together, make we drop our opinion constructively for the comment section. Like our videos and also share our videos if possible. Bye for now. Kaipo. Hi everyone, good morning, good afternoon, good evening. Ababunu senere bika achọm ka unu share video. Ana m ebe a na-akpọ Premier Layout na Enugu. Premier Layout na Enugu North. Ọ bụrụ unu ga-echeta oge mme maka ụzọ a before. Ụzọ a bịanụ na Kaipo na unu ga-echeta oge mme video maka ụzọ a. Ekwu m how wicked and dubious Enugu State Government dị. The road, the mmiri ezorokwa n'enu ka ọ dị. Asị na ọkụkọ na-ebe akwa abụrụ ka egborapụ nwa ya ka kama ka ụwa n'onu ya. Enugu State Government adịgo very irresponsible. Ife a 7 years in office, ebe niile ije na Enugu na campaign. The same people enyenwere people basic amenity na Enugu a ebutego billions of naira eji eme campaign. Ịnọ n'ọchịchị for 4 years onwere ife ịchịta, 8 years onwere ife ịchịta. Eruo campaign embia placard ike billions ekpọta ụmụ nwaanyị a na-agba egwu. It subject people to abject poverty. Ụzọ bụ basic amenity, ọkụ bụ basic amenity, mmiri adọrọ na Enugu. Ndị Enugu afara mmiri ọṅụṅụ, ha afara mmiri ha ji asa arụ. Nke a bụ ụzọ ka m na-ekwu, road infrastructure, ebe dị ka Premier Layout. O nwere ụdị ụlọ na-adịrị ebe a mana ụzọ adịrị ya, people na-ata afụfụ. Look at Premier Layout ka ọ dị. A na-ekwu na ihe obodo adọrọ mma, ndị kwesịrị ikwu okwu, ndị ọrụ ga-eru n'okwu, onye ọbụla babịa je nọrọ. Onye ọbụla na-atụ Enugu State Governor egwu. Mụnwa bụ Okwuluora ndị Igbo ada atụ mmadụ Chineke kere egwu. Ka m gbara ka unu fụ ha bụ ada ọ dị. Ebe a bụ Premier Layout, m na-egosi unu iru m ka unu fụ. Let me show you my face. Sir, good morning. Ọ dị mma. Daalụ nụ echi biko ka onye ọbụla pụta ilo. 8 o'clock in the morning na onye ọbụla pụta. Yes. You think that this is too much? For few days. Millions of so because thank you very much. Thank you. I have put a governor hard rules in our major yafo. I'm one of them see where tinha mmadụ ka ọchịamo. Enye onye gboro nwe governor or senator access to resources everybody. Owori ana agba Toyota Prado 30. Whereas people enwere ụzọ nkịtị fasi agafe. Ife a bụ Premier Layout, one of the most expensive of all places in Enugu State. Look at how bad all the mmiri ze ebe ụmụ akwụkwọ ada aga school.
Nobody goes to work because he didn't touch Ebenine. Eba to government house is about 2 minutes drive. From here to government house, 2 minutes drive. Then how bad all the need the theater be about? Nothing is working. And then with thousands of people be about lecturers, and with professors, and with engineers, and with doctors. So what are the money be about? Look at the environment. Fabiera de Mefa. On what kind of Mr. Nanaya? As no administrator, chief administrator, be governor Kobo. Oh, yeah, be a big one video now. Governor. Na-apụta na people na-aṅụ mmiri na-eka moto akwa kachigo moto nke a na-agbada now ịnya moto ebe a 3 months ije ruo shock maka shock ihe na-egosi gị the major road ababekwe m ime street ka ifu ha bad ọ dị ihe gọvanọ ma na-abụ election 2023 election all the idiots in Enugu state are running for governorship election. All the irresponsible men and women in Enugu state here. People don't want emotion. People are not merciful. People are not compassionate. All of them. Only open and be post on Enugu state. If you get a be share video, what governor Enugu state, Monday Senator, Monday House of Assembly, Monday House of Rep, and Hansen or Monday Honey in Emma. Afufana at Enugu state here, brosi joke. So I can go swim no to Tabo Sunday. Eba go see Maloma. Eba ni Enugu, Enugu state, Ebere. Udimiri ebido bere kwa. Ọ bụrụ na mmiri zobe ka ị ga-afụ ajọ ọnọdụ ndị Enugu steeti. Ebe a premier layout ka anyị nọ ife a. So gwanụ gọvanọ na ọmụsị. Biko nụ, ebe ọ bụla nso nne, thank you very much. Ozi a ruo irresponsible leaders Enugu ntị. O nwere onye bụ excellency, o nwere onye bụ honorable. People are not living life. People are just existing, and all you are doing is what you are doing is election. Ebony in a poster, ebony in a banner. You want to be governor of Enugu State? Nkanu geje, Nsoka geje, issues of geje, irresponsible bunch of idiots. Nsoka geje, Nkanu geje, Eziagu geje, Eziagu geje. What happens? Whether Nsoka issues or Enugu West, Enugu North, Enugu East, if I have friends, and all of them are criminals. All of them are criminals. If I know Junior Enugu State, the criminal I got in 2023, which part of Enugu State called the Siputa? I want that. Good morning. Ndi ain't fear of God at all. A sitting governor for 7 years.
and nothing is happening. Ikwu okwu enyega ego, ikwu okwu enyega appointment. You need to go and tell them that Okwuluora, agụwada agụ Okwuluora. Ndị Igbo nọ n'ụwa niile kwu Okwuluora n'azụ before you come out to act stupidly. Ọ ga-adị gị very very difficult na ịnọchie m ụzọ echi maka m kwuru eziokwu. Abụrụ m onye a na-enye appointment na gọọmenti dị corrupt. American number. I go out there, like most of you know, so both psychophants, we idiots. Now defend the corrupt government. So you know before time. If a premier layout, and I am encouraging every resident of a premier layout to come out tomorrow, 8 o'clock in the morning. We are going to walk in mass. We are going to ask questions of the corrupt regime in Enugu. Don't come tomorrow and say no ike ekwere mmadụ zemu. Ịma na onye kwuo eziokwu na Enugu State asị na opposition. Abụrụ m a politician. Amara m onye bụ ike ekwere mmadụ. Amara m ife unu na-akọ. Ife na-achọ bụ basic amenities. Elu ọlụ m ụzọ atiri m ọkụ tinye m mmiri onwere ife gbasara mụ na gị. Nonsense unu na-achị, you can take it anywhere. So don't come out and say no opposition. Na mmadụ ziri m and all that. So thank you very much wherever you're watching from. Thank you very much and see you soon. Turn.